ndị Igbo na-eke ebe ọ bụla ị nọ wee na-ekiri anyị ugbu a anyị nọ n'obi nwa afọ Igbo kara aka kemgbe ka ọ na-akwalite na-achọ ọdịmma ndị Igbo. Ana m ekwu maka onye nsọ Evangelist Elliot Ugochukwu Uku, ya bụ onye chọpụtara Igbo Youth Movement IYM, bụkwara odeakwụkwọ Eastern Consultative Assembly ECA. Ọ bụ ya bụ Deputy Secretary Igbo Leaders of Thought. Ka nna ya ekene gị. Nke mbụ bụ otena ibidoro wee na-ekwu ihe gbasara Igbo, na-achọ ihe gbasara Igbo, na-agba mbọ. Anyị chọrọ ịma gịnị bụ ebumnobi gị? Daalụ so ama ekene ọlụ ị na-alụ akpere ya ekpere ka onye nwanyị na-eduhi na-agbaghị ume maka na ife ị na-eme dị mma, sie ike. Igbo bụ ndị ọma, Igbo bụ ndị olusetalụ mmanụ, Igbo bụ ndị Chukwu gọziri, Igbo bụ ndị nsogbu fanwe bụso ofu, ọnọdụ ugo adịghị ebe mma. Igbo bụ ndị anya ụfụ ndị mmadụ na-enwe ọlụfa mee akpa ọfa asị. Igbo bụ ndị obifa dị were sarachara ebe onye ọbụla nọ. Igbo bụ ndị a na-ebudo ife ka e wee megide, mana Igbo ga-ekuni. Ọ dị mma, Igbo ga-ekuni. Ịbịa hibe otu Igbo Youth Movement. Yes. Kedu afọ ị hibere otu a? Kedu ihe bụ ebumnobi gị eji hapụzie ihe niile ị na-eme bido nke maka na anyị ma dịka isi akọ n'oge akwụkwọ gị ịnọgoro n'obodo oyibo na-achọ aka gị, gịnị mere iji bazie hibezi otu ịzọ ndị Igbo ka ndị Igbo pụta? Igbo Youth Movement bụ otu Chukwu duru wee bido mgbe tere ezigbo aka. In fact, n'arọ 1981 as a teenager, 36 years ago, ka m bido nke mkpọrọ Igbo Youth Congress n'ụwa na Enugu ebe m nọ wee so. Mana echenjizie m afia to Igbo Youth Movement in 1999 mgbe ụfọdụ ndị otu anyị na anyị nwere nkewa mụnwa wee pụọ wee bidozie Igbo Youth Movement IYM n'arọ 1999. Mana ije anyị nọ na ya bụ ka anyị tụghee ụmụaka anyị ntị, kpọghee ntị fa ka ha nụ eziokwu, ka ha malụ ndị fa bụ, malụ ebe fa si, malụ ọnọdụ fa nọ na ya, wee malụ ife fa ga-eme ka fa wee chọpụta mfa ya eje. Ife IYM na-emebe ịchọ ebe ndị Igbo jekọ, anyị mara ebe anyị jekọ. Ebe anyị chọpụta kịta anyị ga-eje bụ ebe ọ ga-adịla anyị mma ka edozi ọnọdụ be anyị etu esi wee mee Naijiria n'ụwa. Ife dobere anyị arụrụ mma, and ife ji na-akpagbu anyị na ndị sinaba bụ ndị isi anyị bụso nwefe kefa ma na-azụsọ nkefa. So anyị nwa wee sị ka wee teke n'onwe anyị kwube eziokwu ka ụmụazị na-etolite ndị akpọrọ youth, ka anyị wee kpalite fa ka fa wee jụba asị, ka e wee mara ma anyị ga-enweta ebe Igbo na-akpọ justice and equity, in pursuit of justice, ka anyị wee restore our lost dignity. Maka Igbo bụ ndị mara mma, ndị a na-ekiri ekiri, ndị Chukwu gọziri. Mana ha bịazi mado anyị na-achị reduce anyị to minority, design ala anyị ọnọdụ na-arụrụ mma debe anyị, zụta anyị ọkpa n'isi, ke anyị eriri, ke anyị agbụ, ibe anyị na-adị, zụta anyị ọkpa n'isi. Agbụ anyị kele anyị ka anyị na-eme ka anyị tọsịsị ya wee dị free. Anyị chọrọ imegide mmadụ, ebe anyị na-asị bụ ka anyị dị free ebe Chukwu debere anyị, ka anyị mee ife ndị Igbo na-akpọ maximize our potentials, dozie ebe anyị, kwado ya maka ụmụ anyị. Ka anyị jere obodo Igbo isi in the 80s, nluwe mfu drainage, asị m na alụrụ ya 17th century, 18th century, nluwe mfu roads dị 300 years old. Wee fụ na ndị ọcha dozilu ụmụfa ebe fa ga-ebi. Anyị nwa ka ọ dị iri dozi ana Igbo, dozi be anyị ụmụ anyị. Mana ejifasite Naijiria dobie kelisie nya
China in 5 states. And I mean, we have to about it. Like I just see, man, Nigeria from a game we put it. And we put kind of about it. Ọ dị ma dịka isi kwuo enwe ndị ga na-asị ọ bụ ndị mmadụ ji ndị Igbo ka ndị Igbo ji wee maka na mbido ndị Igbo so na ndị isi fana abọ dị correct ndị Igbo so jide onwe anyị denu ndị ọbụ anyị na jidekwula anyị so both dị correct. Ọ dị ma nke a o wee ike ibutezi kwa mgbe a na-asị ka anyị were onwe ha dịka Nnamdi Kanu ha si eme ugbu a kedu ihe ị ga-ekwe na-akwadozie na iwere onwe dị ka ị na-aka ndị Igbo ga-esi napụta onwe ha ọ bụ ka ndị Igbo nọọrọ onwe ha were obodo Biafra nke ha si na Naịjirịa pụọ ka kedu ụzọ eji ụmụazị be anyị na-ekwu fa na-ewe iwe fasị na fa mee nwenata justice n'ime Naịjirịa na fa achọ ịpụzi n'ọlụ ọgbụfa ụmụazị na-ewe iwe anyị ma na-ayọ fa biko fachalụ ka anyị nweta restructuring ka anyị nwee awa Eastern region dozie anya abakanụ onye ọbụla nwana ebe anọ tata na ụmụazị be anyị na-ewe ezigbo iwe and iwe fa dị justified enwere onye ọ ga-abụ ị na exam ị ga-esi primary ba secondary school unity school inwe 125 asị na ịdara ịbụ onye Igbo na cut-off ndị Igbo bụ 130 onye ugwu nwee 15 asị na ọ pasị na cut-off nke fa bụ 10 ọ dịrọ na mmadụ enwere ga like ya ofu ife nke akpọ UTMB ndị Naba University nwa Igbo nwee 125 127 128 asị na ọ daa ofu exam ndị na Nigeria niile na cut-off mark ndị Igbo bụ 130 onye ugwu nwee 22 asị yes enye admission na cut-off mark nke bụ 20 kedu ụdị justice never deadline ndị be anyị education deadline ndị be anyị admission ọsọ debe na-ewe ụmụazị iwe ewe ndị si na ewe ndị kwalite ha nọ ka ewe weta nwa afọ Igbo ka ọ bịa chaa Naịjirịa ọ bụrụ ka bụ ife ndị ilo na-akọla anyị ka anyị nye anyị Igbo president ọrụ ejekọ ọ bụrụ ebe anyị chọọ freedom anyị chọọ justice anyị chọọ equity ka eme onye ka emere ibe ya yes ife na-ewe anyị iwe bụ na ụmụaka Igbo bụ na etu o si ke Naịjirịa ekegburu anyị ikegbu ndị ọ bụ anyị naba nwee more local governments nwee more states na-ewelu from ego mmanụ si Eastern Nigeria fa na-ewelu more na ya fa na-ewe more na ya then na-echi ite anyị na-aghọli anyị sisi ya asị na fa nwee bogus population bụ asị population Nigeria dị fraudulent ọ bụrụ eziokwu ifike mana ọ bụrụ eziokwu bụ na achọghị ịgba ụmụaka ebe a na-akpụ ya polio a ga-eje Nigeria niile rọta ndị ga-eje ụmụ akwụkwọ ndị ga-volontia eje tụwafa polio n'ọrụ ụmụaka dị 5 years under 5 years right ebe anyị na Zamfara jee n'every community na Zamfara every village na Zamfara na Sokoto enweta about 20,000 children dị under 5 years old tụwafa polio I been Anambra, and what about 75,000 children do the 12 polio. I bet the population has Anambra the 3 million, Zamfara the 6 million. Guys, guess what this about the 6 million population. What only few was in front of population and was a combo. If I can remember when the Beva no I mean action. We can't Nigeria. I not scare in the zoo. If I there's so good. But Nigeria need to go back and structure Nigeria back to the regions. And one Eastern region, and one Northern region. Yeah, one power over it was before the war. But I want to natural Southwest and I can tell them, where is this? But I saw Eastern region. But what about something? It's like I told you, can you ever do that? The Anua Ecuador. If I take a fast blackmail, by. I say, Okono Biabani, Lucia Hotel, Lucia Uno, Lucia Industries. Okay, Nazca structure. I never therefore, can you put notice 90 days good? Can I get Bono this? If I want put notice, Omaka, Fato Gada structure. I can't Fagu Guna Super. Go by Guay, maybe decided never get one to buy. I can't far up a share messages, can't get one fuel, good the fuel, I cannot move the buy. No, whatever a year, whatever a year. I want about the structure of Nigeria this year. Nigeria got pay. Federal choice. I want to money, yeah. And then you want to buy him to the election. I want to I got to that again. And I'm out to the election. But not the structure of Nigeria. I back up.
ọ bụ na ha ekwero ka a gharaziere Naịjirịa. Ọ bụrụ ọrụ maka bana ọgbọ ije debe 90 days quick notice ije gube egwu ka esogbu ndị be anyị bụ ọnwụfa ka fara eme entertain. I had no bother about that. Uche fa bụ n'ọfa mee ya anyị atụwa onye mmadụ riri anyị fụla ime ife anyị na-agwazi fa bụ na anyị ma atụzi aka na election. Kezi maka ndị anọzi na obodo ugwu a na-asị ha nata na-eje ayọ ha ewe ụfọdụ ndị si ha nata maka na the reality on ground bụ na ndị na-emegbu anyị tụkwasịrị obi na ụmụnne anyị dubefa rụchasịa ụlọ rụchasịa hotel rụchasịa industries anafa ga-eyuze na blackmail anyị nafa ama ekwe ka ha restructure Nigeria achọba anyị rụrụ Nigeria fasị fa gube kapasiti bute be anyị ka wetụbụ ụjọ so eji ndị be anyị anụ n'ugwu ọzọ na blackmail ka ndị enye na anyị justice and equity ebegie for over 5 decades close to 5 decades ife anyị na start bụ na anyị chọrọ ịnụ vanako ọ bụrụ na ha restructure Nigeria wụọpee ewe ndị si na ebe a sị na a na-achọ Biafra na ihe a ha si mee bụ na ha kwadogo Biafra ka Biafra ndị Igbo na-azọ Biafra unu na-aza bụ unu je were onwe mana kedu ihe ị ga-agwa ndị nọ ebe a si na ha bụ ndị eze ndị ndu ndị Igbo n'ụzọ ije na-eje ayọ ndị a si na-eje ayọ ndị ntorobịa si ha ndị afọ fanọbefa na-egbu anyị ka ụkọ fa gburu anyị na Jos 1945 federal witnesses na nke ha fa gburu anyị na Kano May 1953 federal witnesses na nke ha fa gburu anyị egbu horrendous pogrom from the 29th of May 1966 till 3rd of June 1966 first wave Olue 29th of July the same 66 Pua 3rd of August the same 66 February also second wave Olue 29th of September the same 1966 Pua 3rd October 1966 February ebu kwa bole to family around ebu na nke a federal witnesses father ebu anyị na-eje duo ebu na Masasina ebu anyị na Sharia riot ebu in fact imekwana enwe cartoon na Denmark ebu ndị bani ede article gbasara beauty pageant na this day soba ebu ndị bani ịkwa ụkwara ebu ndị bani fa kpọrọ ya religious riot fa kpọọ ya political riot fa kpọọ ya Sharia riot fa kpọọ ya whatever crisis and ebu in fact na 2011 na Jonathan Meli Buhari ebu ndị bani ebu busi ebu youth copper my neighbor youth copper e wolu for ụmụnne ekpo phone ya onye ugwuza sepa we don't kill him otu ke bubala anyị all they are called for like igbu mu aka mu why di me akpọ waya mu ebuputa nwa egbu mmadụ mara amalogo farụ fo gevara ya quick notice ba mas gevara ya ndị never na egbu anyị mgbu fa na nye quick notice ndị na-ebe amara fa na egbu anyị Gideon na Kaluka egbulie eje na ebe ejie ndị iwu jie ndị na-akpọ law enforcement agency jee ebe a bepụta isi were isi tinye n'isi were isi na-ekwu egwu Kano niile for 2 days were isi na-ekwu egwu Gideon na Kaluka so otu ka egbubere anyị ọ bụrụ ife ọfụ onye na-ebe awasị na ya kpọrọ na na-egbu ndị Igbo ike mere nso nwaanyị nwunye onye nwoke a na-ebebe m ebe a ọ pastor na my church Pastor Mike Agbaghime egbu nwunye ya n'iru ya enwe onye nke onye young man from Abuja egbokọrọ ugbo oje na-achụfa family aka etu na ga-egbu ya olulu 3 days ọbịa fegbu ya belisi naba fada egbu anyị bute notice mana chalụkwa ahụ Naijiria n'ụwa onye ọbụla ma ife mana ka anyị ga-esi biko nwa ọnụ bụ na a ga-echi ya azụ etu ha dị before the war ndị ọbụla nọ na their region develop their region grow according to their taste, according to their rates, according to format, culture, develop their region. Onye juru na ama restructure Nigeria back to regions. Onye achọrọ gbagara. Tension niile efu enwe Nigeria tata maka ofu ife enwe ndị na-achọrọ ka ha restructure Nigeria. Ọbụna ka eji tension. Nnamdi bụ a great man. Ụmụaka Igbo kwụ ya n'azụ. Anyị dị very proud of him. Very, very proud of him. Ebe ị na ọ na-ekwu eziokwu anyị kwụ ya n'azụ
igwe na-ewe ụmụaka be anyị na basị na bacha ọzọ Naijiria ife anyị nwa na-eme ndị isi anyị bụrụ be nwa beze na-eme bụ na enwe mitin anyị nọ na ya na-akpọ leaders of God anyị na-akpọ leaders from other states of the country a na-achọ ka ha ga-esi wee restructure Nigeria back to the regions, create a new constitution back to the regions, chia azụ to ebe a na-akpọ fiscal federalism na true federalism anchored on regional autonomy etu ọ dị before the war. Then after abụọ the new constitution at a referendum ogbusi efe ga-azọ Nigeria. Ndị na-achọ ịzụrụ onye ọzọ ọkpa n'isi jee kpọpụta ụmụaka na-enwere ọrụ sifa bịa nyefe ego dubefa na White House nyefe ego sifa nye notice ka amalịfa a ga-eme ụlọ onye na-alụ befa amalịfa a ga-eme ma ga-ebunye n'isi alaka ndị a na-apụ mana ndị na-achị obodo a si jide ha na aka ha dị ya ọrụzi ndị sifa mere ya mana kemgbe aha egbobeghị onye ọ dị ka eji mmadụ ọ bụrụ ndị agha kpulie ndị enwere ndị sifa fụrụ ndị ọcha si ọ bụkwa na restructure Nigeria ọgba aghara bido na-agbakwa n'anyị the only way out bụ restructure ndị ụwa niile by US United Nations ndị a na-akpọ EU facha niile ụwa niile so ndị sifa nyere ụmụazị ha sifa ji egbu ife in the hope na va ga-eti ndị be anyị rụsụ ụlọ befa wee blackmail anyị ife na-eme ife a bụ ka fa tụkene kaadị a na ndị Igbo nwere akụnụba na be anyị ka anyị traktin efe ụta akụnụba fa sifa na aga agbakọ bifo ugbu ewu na ka amara mafa ga-atụrụ egwu wurebe ukwu restructure anụwa amara megọta na ka fa na-eme ọgwụsị mana n'obi fafa nwa na ọ dị impossible inwe Nigeria ma ọ bụrụ na restructure onye ọbụla na-asị na Nigeria ma restructure bụ onye ala bụ ya nkịta mere ọ na-akọ ọjọọ ka Nigeria nwụrụ mana Nnamdị ka m na-asị na ọ bụrụ na Biafra ndị ka ya kwụrụ ya Nnamdị fachọ Biafra ịpụko ọ bụrụ n'ụzọ Nnamdị millions of young people na-eso Nnamdị fa believe na va ya enwetewu justice n'ime one Nigeria va chọọ their own independent state of Biafra bịara ife na-akpọ ya bụ self-determination fa nwere right ịpụ na ka na-ekwu fa nwere nwenwu fa na-agwa m every day Nnamdị bịa bịa n'ụwa oche akwa na ọ na-agwa m ọsị nwanne m nwoke na anyị ebilivu ozugbo na Nigeria na anyị bilivu n'ọsọsọ iwere nwaanyị ka mma and I respect them. Mana ekwube restructuring na ka ị ga-esi ihe ọtụzie Nnamdị mgbe e nwetagoro restructuring back to the regions back to the regions maka nwekwa ndị si na restructuring bụ use the 36 states as federated units ndị ka abụrụ maka ndị abụrụ ya ka ewetunata ike ndị central because ife na-ebe ka na-ebe steeti a etu esi eke steeti a bụ ife na-ewe anyị iwe onye abụbe ndị Igbo na-agbọ bone of contention steeti a ebe ka etu esi ka ya rụrụ mma ekegburu dịbe anyị ekegbu kegide anyị na ka anyị na-asị na anyị ekpọrọ so isikwazi anyị na-aga izikwa those states of federal units bụ na ife na-ebe ka na-ebe so ụmụazị anyị akwụsị agitation even mụ anyị eso ya ọva ka kwụsị. So the restructuring going back to the regions. I am not our eastern region, no. I follow me. Do you know the western region? Do you know their own region? Do you know better where their own region? Each region and where their own regional constitution. That's what I called in the First Republic, from the mid-50s to the mid-60s. That's what I called it. Like I know, back to the Etufedembo, the kind of. Bụ ebe mụa be ndị otu Chukwu enwelụso onye Nnamdị nwanne nwoke yọọ ndị otu fa sifa ka anyị gbalụkene na maya eme accept nke mana ọ bụrụ na fa ekere Nigeria back to the regions ibe ihe na fa na-akọ bacha mmadụ ndị na-emegbu mmadụ adịghị give up n'oge fa ya na-agba okirikiri na-esi ọnwụ nke agbalụ enwee obodo a na-akpọ South Africa ndị na-achịgbu fa ndị jidefa nwee appetite. Mandela 27 years. They see always oppressor other release Oloji easily. Because now India know Nigeria, Nigeria, states, it always a balofa, local government, balofa. So that's not easy. You know, it's what make it was a justice. Fábẹ́ ẹ̀kọ́ fáàdì kò yú sèé tó bá ti wọ́n sọ̀tọ̀ ayọ̀ pàdé sí fáyẹ̀ ẹ̀kọ́.
Ina ifo na dịka isi ekwu ha na-eje ndị Igbo jee na obodo ebe ha jere emepe obodo ahụ mana ndị ugwu na ndị ọzọ bịa enweghị onye ga-alụ nwa ezigbo ụlọ nke na-ewukwazi bụ ha chịrị efi ha na-abịa emezi eje n'ugbo ndị mmadụ na-emetọzi agha restructure a ọ ga-ebenata ihe a ndị ọbụla nọ na region nke ha create laws. The regional parliament create laws. Each region can want their constitution. It's a blend of northern region. You must obey region laws of the northern region. You must obey the east. You must obey laws of the eastern region. So eastern region parliament pass a law. No matter how you chief, not by your money. You have to obey it. Magana, all your source of friction and everyone. Magana, they are not chief here. Wonderful idea. Bia, if no boy, for time and any. If I hear you complain here, for book was second here. I blame me for that problem one. Belisiva Nawalo Ulu Ubaba Bamba, financial she has any managers who know Nola. There's a woman who wants to go to Budoko down. There was a rebellion there for baby but of anger. Fana Bano Fago, no one never national, and would have also even they were you were I just said. You have blown out the structure of Nigeria. This year, 2017, they began the process of structure in Nigeria back to the regions. I am out to the Vabonato. I am out to the election. I am to the Vabonato on this unitary Nigerian. I have civil disobedience, passive resistance. I had to acquire, I had to remove, I had to bloodshed. No, I have to. I had to do one. They tried to get to. But I knew my appetite. I'm not going to open up one cabin or Yapata or Yatuna or Yapana. Come on, you can't do that. Yam Ecuador, yes, Makankana. I think we are now Satuna election being there by 2019 election opener. And I'm out to. Can you never go on the wine? I put down the house or never bro. And as you as Fabro, I'm very low to go to book. I put down the house 110%. Ndị a na-emegide anyị kwesịrị ịma na iwu na-ewe anyị anyị ama atụ ife ọbụla atụrụ atụ until we set up committee got structure Nigeria until the National Assembly amend the constitution can wear referendum it set up constituent assembly it is the eminent judiciary design a new constitution it was very correlated to the 1960 or 1963 Republican Constitution it created a new Nigeria anchored on true physical federalism built on regional autonomy. Then, that new constitution and they affirmed at the referendum by all Nigerians. And you recreate here, rebrand here, rejuvenate here Nigeria. Then and only then can the band who was faith in Nigeria. It was that and the band with absolute loss of faith in Nigeria. Now, if in the band we were, for that, I can call the why the band we were. First Republic, ndị ọbụla na their origin. N'ofe na-ebi. Ndị ugwu wee jee na be ndị Yoruba wee jee manye aka. Create esemokwu. Onye na-achị ndị Yoruba mgbe a na-akpọ Ọbafemi Awolowo step down, bụrụ leader of opposition, hand over power in the West nke a na-akpọ Samuel Akintola. Akintola na Awolowo ha nwebe one bele misunderstanding. Ndị ugwu wee sị ka ma exploit wee manye aka. Fana Akintola wee na mma Akintola Awolowo wee so okwu obere oge ebodo Awolowo no na kwali meku atụ anya nga ọ na nga ndị ugwu a na-achịrụ believe wo na nga atụla Awolowo ga-enyefe aka fa fa seize ya Western Nigeria fa may underestimate the resolve of the Yoruba and my colleague ebe mmiri si n'obi ụgbọ uche fa niile bụrụ na onye isi fa Awolowo anyị atụghị nga therefore anyị ga-take his over Fana Akintola n'ezigbo mma eje election Akintola may win if I see no win fa may underestimate the resolve of the Yoruba and loyalty to the Yoruba to Awolowo eje election ndị Yoruba niile akwụrụ Awolowo n'azụ regardless na ọ nọ na nga asị mba na Akintola win ndị Yoruba wee iwe react ba ndị ugwu niile bute tomato n'onye ọzọ shaka mụ na njebe ụda achụ ọzọ bụ na agba afa over 640 people died and akpọrọ ya Operation Wait here, Western Nigerian crisis. Before then, it was crisis native
about thief riots. Not central to the middle, but the thief snap Babufa. Joseph Takafan, the UNBC. So, Omo has no army. Where that crisis in Ketiv and in Western Nigeria never inspired, but we made coup to change the government. Prime Minister. The coup was badly executed. A boy some Ndubu, a boy some Ndubu. I went to brand ya Iboku. Nino na kwe no Iboku. Unati kamanasi. Fano nami. Mauna zogu adasi Ibo. No sa wasa kamanasi. Even afya mkanuta. Famo habo Iboku. Mana brand ya Iboku. Genyo vaka to blackmail Ndibo. Ayo tako. Kaya waswande ba nyamu. Even in the Gazette before you have guess you buy guess what you're doing. Do sign the agreement. Can you see where the structure of Nigeria? Another back go on, see the members implement. Go on. Young men implement. Or you was not given that agreement implement. Go on. Need the West not come when I did so deep wire, no for crush our military. Come to the fair. I'm a family. I blackmail the community. I want to I blockade the IBD. Blockade that blockade line cost to Bakasi as an agreement with the Amadou Ahi, just says that they put the line aid. I was suffocating. Almost now when I go, I'm sure. Oh, yeah. Emilia, yes, Emilia, I have here. Come on, everything through justice. For those nobody say, yeah, I have be. Get it one Bidolaya. Now, Yakubu go on. When you want supplementary council, come up, we don't see the party in the door. The one sees the power. Supplementary council now, and what of one you on here? Go on where proscribed was the regions on the 27th of May, 1967. May create 12 states, 2 military fiats. And what of you on there? And that military council. You can't even leave on there, take one state up or you central state. Wickedness, man's inhumanity to man. That 12 states, okay, only one, but the basis of all the further states creation, reduced right to minority. Population, all these kind of regions, Ndibo 69%. The minorities of the East, 31%. And if I were 2 states, the rivers and southeast, the minority 31%. Well, then Ndibo almost 70% and 1 state is central state. For height of wickedness, man's inhumanity to man. Since Motalabia, Uruna West, 76 states. Uruna West, 4-5 states. The one I need only 2 in Monabe. I mean, Anambra Nimo. And I say, Babangida Biake, 87, only 2 states. Katsina, and Akwebo, Yoronibo. Nega Bangida, careful, man's inhumanity to man, even a Bendigo Nigeria. Babangida, how do you all the census reports? 53 census, 63 census, 73 census, all one. Babangida is 3, all one. Now, Eastern region, population, now Igbo speaking, Igbo, 69%. The minorities are 31%, all one. Okay, Akwa Igbo, Oraku, 69% in 2 states, Anambra and Igbo. Was it 31%? Never cross river, Akwa Ibom and rivers. For what you majority of Igbo, not Igbo. If I never Igbo. Here we would say, even where actually cookie, native. Good. Go very behavior as indeed. Get out here. Somebody never said about 9 more states in August of 1991, I think. Let's say about 6 more in 1996. Even in the minority. If you get and can you imagine the boy last Nandi Bundisia Akiara about us, a family. And it makes a new word make die. Fasting your leaders now are picking our wife. No far. Manoga Abawero Oena Ago on visiting na census, the Odumegu. Okuchara Okuya. No gay 19 okay, Jonathan. Madam Gavard issue. The issue I brought the issue, but the care Nigeria, Nigeria, the fraudulent, no at the expense of Ndibo. Makanandi, this year, yes, Yoruba, Manafaki, or more, but I wouldn't new to the power. For Yoruba, it doesn't even need about bureaucracy. So the Nigeria now survive at their expense of Ndibo. Even the minorities of the East and the North, Kakwani,
So they don't mind. Imagine if Nigeria may be fraud. But the very experts with Igbo. Only try to complain like in the middle, the northern minorities or eastern minorities. To complain. For the if we get so I put Nigeria like this. Now, who was the bad day? Quasi fast and I've chosen Nigeria. And they told that they want to be a mover. But if you get following their millions, the much of April, the much of April. Imana, in our go one so you know that the ones are saying that the Syrians revolted against the Amalekites and refused to pay tribute. Even move for themselves for no for told them in their whatever tribute of women. Yes. And more than the forever. You make it a younger generation equally. You might just not have more. Yeah, no. Younger generation who was to retain. So now, very well, they two AC. Zonova DC, now your family DC. Now, very well. Now, just April, no longer. I can feel them. So, is it more fair where my work? Is it more free my work? It will not be what my work. And what if also got work on an abroad, they restructure Nigeria back to the